onye nwe ya dobere. Mmadụ dịka olu na-akụ ụkọ onye nwe ya dobere. Onye nọ n'ụwa dịka olu na-akụ ụkọ onye nwe ya dobere. Mmadụ dịka olu na-akụ ụkọ onye nwe ya dobere. Onye nwe ya nwere ike ibu oge ọbụla were ya karịrị. Ụta aka Chukwu nwere ike ibu oge ọbụla were mmadụ mere n'ihe ọ sọrọ ya o. Akụyeso dịka ndepịsa. Onye ọchị achịkwala onye omere hụ. Onye ihe ọjọọ mere masị ka achịkwala onye omere. Onye ezi ọcha achịkwala onye omere. Onye ihe ọjọọ mere masị ka achịkwala onye omere. Ijere sị ọdị nke mma, ịdị ka onye ijere. Ịmana ọgwụgwụ onye ijere, ya sịrị abụọ ya lawa, ịmara n'echi. Ịmara n'ihe chi ga-abụ onye omere. Mayor Mbisi. Onye omere, nwanne m nwoke onye omere, nwanne m nwanyị onye omere, gbaghara ebulu onwe gị. Onye omere, nwanne m nwoke onye omere, nwanne m nwanyị onye omere, gbaghara ebulu onwe gị. N'ihi na onye nọ n'ụwa ga-amata na n'ihe mmadụ ga-ericha n'ụwa ya ghara ịnwanwụ mgbe ị nọ n'uju chịkakwa na Chukwu nna anyị bịara ahụ site n'ịfụ nwa ya Jesu Kristi ha kpọgbuo ya onye kere anyị. Akpọgburu Jesu Kristi ka tụwakwanye mmadụ onye nsogbu dị mkpụrụ anyị n'ụlọ. Bata. No shaking for you. Ije bụ ugbo nwa ebe na